Now only in Africa Peter Obi handle Obiano over. Yeah, Naima Anambra State. After Peter Obi, Obiano before getting Soludo. Man on way for your own na social media no have. Kedu ife mere unu ji isolate Obiano na Anambra State ndị chigoro Anambra State? Kedu ife mere people ji isolate Obiano bụ that na ndị mmadụ pụtara like this a na-ekwukwazi if say no Peter Obi chichara Soludo we take over. Even na Kedafia bụ governorship candidate debate enwere that time. Soludo lapụkwala onye handle over. Okwu Peter Obi. So mbịa na check it na keep on wondering. Kedu ife unu ji isolate nwoke agụleri ka nwoke ụmụleri bụ Obiano? Kedu ife unu ji anyị sọrọ etie ọ na Obiano abụrụ once gọvanọ na Anambra State? Do you understand? Now the reason nji eme video achọrọ m ịgwagasị gị ka ndị chịgoro Anambra State apart from ndị military because ọkwa dike dị ka ọ dị ka military the throne dị oge ọ dị ka emeku ewepịa ọ dị ka ata wee banye ọ dị ka after ata ọ dị ka ọgbụye after Okagbu onwekwe nwoke ugwu Hausa that time oge a na-aka military asịrị na Nigeria a na-akpọ Rufai. You understand me? Mana ka ibidogodu na democratic gene ndị gọvanọ ndị n'ọgụrụ na ndị jigo demokrasi wee chi anyị ị ga-agụnyere ọkwa dike ya bụ Chukwuemeka Eziife. Na after Chukwuemeka Eziife afọ anyị enwe onye a na-akpọ Chinwoke Mbadinuju. Do you understand me? Na during Chinwoke Mbadinuju apịara strike apịara ife a merụrụ a lot of us arụ. The strike mekwuru ma affect. Do you understand me? Melena the civil servant school they shut down for almost a year. For almost a year. Do you understand me? For almost 1 year. Civil servant already eje ọrụ. Oga onye nkuzi anyị that time sometime anyị na-ejezi elele ife n'ime ahịa. Do you understand me? Emeketara oge afọ na ha dị ekwezi akụzi nkuzi ma abata na class akọkatazie agba ebu anyị ma obushi egwu anyị ma some certain things no na secondary school that time anyị na-ehelp fa ma many of them bazi into business wee pịa ya almost 1 year no school. Do you understand me? Na after that one ọnwa na alọ ya bụ ngige wee bata. Do you understand me? Oge aka ya na Peter Obi zọlụ. So I make it where me so many of you know the story. Do you understand me? Godfather is in Anambra State. The Boga. Now Gige we mecha we take you over. Gige we video piakabe everywhere. Let's stop Anambra State. Low ball with speed in Biaka. We battle on it obodo nea. Do you understand me? If I call them but I didn't Godfather have the covering over the issue. You understand? Now, the Godfather handling was issue in Peter became a genuine court. Do you get my point? Now from there, we are Pietro in Gige. Look eventually Black Malia Bebulia no that time. No Catalumo no way, no you couldn't know yes according to the story that time. Many of whom want to get Montigama the story. Now Peter will be banya. It will be way bido. Chegaleba, Anambra State. It will be try you. I will not lie you. You get try. Oh, it will be end the Godfather is in Anambra State. Anava Africa about the car. Charlie Anavachi, what you got if I fast and if I have story for another day. Do you understand me? It will be end the Godfather is in Anambra State. Where Pierre Fana or one man show. Not the capable, only the resources. Nobody sponsored him. Do you understand me? If you want a Basara campaign here this year, do you understand? If only they were work at the elder statesmen may endorse, that's all. Sianya Caligo, and I Gabia will take away any oil up and they call where meet or melody far. Peter be well, but Anambra State, we will go down Anambra State, well about all. We fiachi many places. Oge Peter Obi batara no ọchịchị na Anambra State, a lot of hospital, if not all of our hospital, is nothing to write home about. All Peter Obi men na eme heart surgery today, now doesn't know.
Or Peter Obi mere na ewetara biri will unu na afụ kịta employ a lot of people. Or Peter Obi gbasara lane na akịta na afụ kịta dị na Hay Bridge. Do you understand well? Wee chụpụ ma ndị ọgbọ ewu. Do you get my point? Peter Obi ended a lot of my insecurity akịta ifụrụ mụ na gị na-abụ na ebe akwụ ya. O nwere oge ndị ya na ya na-abọrọrụ ife afọ. Ụdị ndị akịta anaghị efuru n'ime afịa bịa agba egbe. Oge nke Peter Obi ife a na-akpọ ahụ ndị gbara ọtọ. Anyị niile oke na-akpọnye afịa n'elu gota. Mbọsị ọbụla ndị gbara ọtọ ga-abịa ife a na-eji bụ ụtarị aṅa. You know what I'm saying ma ọ bụ na ị nọ na main market. A na-afịa oge afọ. You understand ma ebu epuru egbe. Ọ dị surprise na asị na ndị ọcha brigade na-ebi ilufe egbe. I'm surprised. Do you understand me? Ya Peter Obi achịba Anambra steeti achịcha webara ma ụzọ ebe ụzọ adịgasịra na rural area ma ndị enwere ụzọ ma ndị echefuru echefu. That is push be ma school anyị nọ bụ na 0 school anyị mechaa gbagote bụrụ 1 na-eke ma laptop ma ịntanetị ma ife niile ma bọs megide ife ahụ chicha save kwuo ma ego na Anambra steeti. Do you understand? Peter Obi jekwuo ebe dịgazi nyanwa atratari that hero company anyị biri will anyị na-afụ today na Ọnịcha. Do you understand? And one other beverage company echefugo mafia. Do you understand what I'm saying? Now Peter Obi achịcha wee save millions of naira and dollar wee hand ya wuli n'aka according to ife Peter Obi kwuru. And also if you doubt him go and verify. Wee chicha wee pụta ojiro tenkobo ndị Anambra steeti ebe a si anya bịa were ana for free ọgwụ aka na ọ chọrọ iwe. Do you understand me? Jukwuo ma ego ndị Anambra steeti a na-akwụ ma ndị gọvanọ ma ọ bụ na echicha pụọ na ịga ya enwere ụgwọ ya na-agwụ. Peter Obi rejected all these things because Peter Obi is already self-made. Nwere ife o ji ego ga-eme ọ bụrụgo a millionaire na dollar before wee bụrụ gọvanọ of Anambra steeti. Wee bụkwuo that na ọ bụ somebody bụ dị contented na nke afọ o nwezuru ya. Do you understand me? O nwere reason ji eme this video. Now wee hand ya really over. Do you get my point? Aha ndezia wuli ahụ over. Wuli chicha nwakwa ikie chukwa ma ndị na-ezu ohi ruo airport. Do you understand what I'm saying? Wuli afọ achicha na ha ndezia chale over. Mana apụtazi afọ. Unu alapụ wuli handle Soludo over. Na-akpọ Peter Obi so ndị mmadụ aghọtara ka Anambra si wee dị n'ụzọ adịtenefe na-eche no Peter Obi bụ ife handle chali over. Do you understand what I'm saying? O suppose a na-ekwu okwu Anambra steeti kịta ọtago ihe a na-ekwu okwu ebu no chali no wuli ihe handle chali over. Kedu ebe o debere Anambra steeti oge afọ before echari wee banye? Because ọ bụ abịa ọpụta ebe a na-agwụ na ife anyị na-ala aka na Nigeria today bụ ife a na-akpọ maintenance. Onwere gọọmenti na-ala ike ọ bata ka o bido ebe nwanne ya kwụsị na-ementenu kwene nke enwere any budget a na-ekwu okwu na a na-ementenu ife government project na Nigeria. I don't know if such thing exists. Do you understand me? But the reason iji eme this video ka ị mara ndị chigasigolo Anambra steeti unu na-ekwu okwu chali na-ekwu ọnụ Willie Obiano allegedly EFCC ka na-drag ya mana Peter Obi handed over EFCC a na-drag ya. The answer is no. Ọ bụ na nke Peter Obi webatara na webatakwa company nke ya webatakwazi other things nke ya ebe Soludo batakwa Obi kwa ebe ahụ. Government is all about continuity and the maintenance. Do you understand what I'm saying? Unu hapụzi oge ọbụla unu kpọọ Soludo ịhapụ unu isolate Obiano over Peter Obi. I like if you say no Peter Obi handle chale over. Una isolate is no Willie. Willie was once a governor of Anambra State. Afu be ebe a na-ekwu okwu like this kpọtụwa Willie afa. No akpọkwala Charles akpọ Peter Obi. Do you understand me? Also don't forget na chale nwa mgbafọ ihe okwela anyị nkwu ya bụ Anambra, Taiwan, Dubai. I know if you're not supposed to learn about your way.
You understand me? Or even na-apụta eme bụ constructive criticism. I can never lay an allegation or put an attack about Soludo that Ademako Dakokaf or our governor Kobo, and we have the right to criticize him. Yotago, one government in Moleke, but I can happy when they gonna boy puta, Nasiane, Metelieba, Moni Metelieba. A track at I'm not gonna on Nigeria, when they now complain on us, Gaddafi, Tinubu, Amalachi, or when they are put a bag at Tinubu at your former. That is a life for you. So man, I've Soludo kwala nkwa Anambra, Taiwan, Dubai. So anywhere by na-ekwu ajụ maka Anambra, Taiwan, Dubai, iwe wezinege na ya agba bụ tuto. Ọ ihe o kwuru n'ọnụ ka anyị ji ekpe ikpe. You understand me? Peter Obi said that na what you promise you deliver. Because nke ọ promise you ọ bụ governor, no deliver ya. Pụọ na seat, kwọcha aka ya. You understand me? To do all the free na akpagharị onwe ya. Yotago ga-emesịa.